anyị si nọ n'isi Ụkamaka egwu ọnwụ aka owele mma aka owele mmadụ uchu mma uchu mmadụ ndị na-agbụ ya ụta ndị na-ejeli ya ejije anyị si na taa ka ọ na-egwu anyị si ivu ala ahụ ka anyị na-ezitie tata si na ọ ya adịla ya na mma na eke ọ ya adịla ya n'oyi ise ọ ya adịla ya na ise ọ ya adịla ya na ise a sị ka anyị kwuru ka ọ ya adị eke oyi onye si na ọ ghara adị Igbo tinye aka ya tinye isi ihe a na-eme wụrụ isi o metere egwu achị ka anyị kwuru ka ọ ghara onye bụ ụmụada ndị ụmụada ndị na-agbụ ya ụta ndị na-emebiri ewe nwata ka a na-ekpu ndị nwụrụ anwụ ụnụ aghazi a na-emebiri Ụkamaka egwu ọnwụ iwe idota udo ya achịla unu na ya na-abụ ise otu aghazi a na-agbụ ya ise agha anyị kwuru na tata bụ awụcha awụcha uke mma uke mmadụ ọ na uchu mma uchu mmadụ ya na aka oyi nwoke na nwaanyị ya achala ya ọnụ bụ ụmụ ọkpụ ndị nwụrụ anwụ a sị na tata a na-ekpu udo bichia naghị anyị kwuru bido tata ndị na-adịghị amụsụ adaziri ndị na-emebili ewe emebiziri ndị na-ewofie uche ewofuziri mana ka anyị na-arịọ ya ka a na-agba aji ume nwa ume ego ume ọganiru nseke mmụọ nseke mmadụ okwu na ụka mma okwu na ụka mmadụ okwu na ụka nwoke okwu na ụka nwaanyị a sị na tata ka ọ ga-anya na ndị Ụkamaka egwu ọnwụ o metere evu lusi na isi ọ na-awa aja o were nke ya chụrụ n'ụlọ ya afụkwana njem ọrụ anyị kwuru ọ bụla bụ aratara oke ọ gharazi agba Ụkamaka egwu ọnwụ ụgwọ na isi ụlọ fụọ njem n'obego ụnụ udo obi achịgo anyị si na ele unu esikwuo n'ọbụ ka ọ ga-adị ise n'ọbụ ka ọ ga-adị ọsọlọ ọbụla ise ajịrị ọbụla gara Ụkamaka egwu ọnwụ na-azụ ise ajịrị ọbụla gara anyị n'azụ ise anyị ekele onyinye anyị si na anyị abịa ihe ọbụla eme na n'owere meriri isi mmiri bụ ndụ mmiri bụ iwe ọma azụ naanị na ego ọjị ọlụ anyị lụrụ n'isi ada unu nwaanyị a sị m ka unu gbaa anya ọgbọ ka ọ gazie unu were oru unu were nke unu wụcha anya sacha anya ka o nwee ndụ ọgwụ iwe ọgwụ mere na ndụ ya ka ọ mala onwe ya mala ezinụlọ na ụmụnne na ikwu na ibe na esi na-ekwe na ego ọjị na anyị na-awụcha ka unu na-awụchi ya anyị na-asacha onwe anyị ka unu na-asacha ya anyị na-awụcha akwụkwọ na onwe anyị iru ọma ga-agba anyị iru ọma ga-emela anyị
ọ na-agọzikwa ndị anyị lụrụ ọrụ na ndị anyị na-alụrụ ọrụ ọ dụlụwa na mma isi anwụ dị ọkụ isi ji onye oyi anyị si na ọgbọ ga-esola ọgbọ lee nọ ise ka anyị ga-ebutie anyị si na abụ ndị ajọ ndị agha aja na-arụ ụka maka egwu ọnụ ise anyị azụra na-arụ ya na eke ise anyị azụra na-arụ ya na oyi ise anyị azụra na-arụ ya na ise azụkwu a na-abịa na nkwụ ise n'ọrụ ka anyị na-ekwukwu na anyị azụkwu a na-abụ anyị soro anyị mmụọ n'anya ise ọgbọ soro na ọgbọ lee ise